Hello Umaka, Nonu, welcome back. Today we have a special spotlight. Mmanwụ Ndị Igbo. Anyị ga-aghọta mmanwụ atọ Ndị Igbo kọwalụ unu. We will pick 3 Igbo masquerades to discuss with you. These masquerades are full of history, dance, and culture. Ka anyị bido na mmanwụ a na-akpọ Ijele, the king of all masquerades, Eze Mmanwụ Niile. It is the largest and most elaborate masquerade. Mmanwụ Ijele bụ oke mmanwụ kachasị ukwuu dịkwa okomoko. Fun fact: Ijele is filled with bright colors, patterns, and symbolic stories. It represents royalty, leadership, and community unity. It dances slowly and majestically because of its size. It performs in festivals like the New Yam Festival, Iri Ji Ọhụrụ, and specific traditional festivals like coronations, Ichi Eze. Say it with me. Ijele. Mmanwụ Ijele. Next is the Izaga masquerade. It is the tallest masquerade, slim and very playful. Izaga bụ mmanwụ tụkarịchara n'ogologo wee nwee nwobere ahụ, na-egwu egwu nke ukwuu. Izaga moves on stilts, o ji osisi aga ije, to entertain the crowd with slow dance steps and long strides. Fun fact: Izaga is known for slow, steady, and funny dancing. O ji nwayọọ nwayọọ agba egwu na-eme ihe ọchị. Its costume is usually flared and tall, making it look extra slim. It usually performs at festive village events. Say it with me. Izaga. Mmanwụ Izaga. Last is the Adamma masquerade. Bold, colorful, and full of dramatic moves. Fun facts: Adamma often appears during festivals and celebrations like the New Yam Festival. Mmanwụ Adamma na-apụta mgbe a na-eme mmemme dị iche iche dịka oriri ji ọhụụ. It uses wide gestures to express stories and emotions. And it's known for its vibrant, eye-catching patterns. Say it with me. Adamma. Mmanwụ Adamma. Masquerades are an important part of Igbo culture, mixing dance, art, storytelling, and tradition. Which one did you like most? Ijele, Izaga, or Adamma? Hardin Umaka. See you next time. Bye.